obi ụtọ ka anyị ji na-anabata gị na mgbasa oziọma zuru ụwa niile ọnụ bụ mgbasa oziọma GCK. Oziọma GCK bụ oziọma nke na-ekesa ịhụnanya nke Chineke n'elu ụwa niile. Onye ọzụzụ atụrụ Chineke tere mmanụ oru ya nwoke bụ Pastọ Dr. W.F. Kumuyi. Ọ bụ ya na-ewetara anyị oziọma GCK kwa ụbọchị. A kọrọ akụkọ banyere ụgbọala abụọ. Otu n'ime ụgbọala abụọ bụ nke ahapụrụ ahapụ, elekọta ya, agbanwee mmanụ ya, arapụrụ ya onwe ya. Ụgbọala nke ọzọ bụ nke a na-elekọta kwa ụbọchị, a na-ahụ na ahụ dị ya mma. A sị gị were ụgbọala n'ime ụgbọala abụọ ndị a mee ihe, kedu nke ị ga-ewe? Ọ bụ nke a na-elekọta nke ọma ka ọ bụ nke ọzọ arapụrụ arapụ? Ama m na ị ga-aga maka nke ahụ a na-elekọta nke ọma. Otu aka ọ dị n'ebe anyị nọ dịka ndị kwere ekwe na Kraịst. Chineke na-atụ anya na nwa Chineke ọbụla ka bụ onye na-elekọta onwe ya, onye na-amị mkpụrụ, onye na-eme ka ọ dị ọhụrụ kwa ụbọchị n'ime Kraịst. Chineke na-atụ anya ịhụ mgbanwe na ndụ nwa Chineke ọbụla, na ndụ onye kwere ekwe ọbụla, na ndụ onye Kristian ọbụla nke nabatara Kraịst n'ime ndụ ya dịka onye nwe ya na nzọpụta ya. Chineke na-atụ anya na a ga-enwe mgbanwe n'ihe ochie ejiri mara onye ahụ. Ihe ochie nke mmehie ga-abụ ihe ndị gara aga n'ime ndụ onye ahụ. A ga-ahụ ihe ọhụrụ na ndụ nwa Chineke ahụ. Ọ ga-adị mkpa ka ịrịọ mmụọ nsọ Chineke ka ọ na-edu gị kwa ụbọchị n'ime ịdị ọhụrụ nke dị n'ime Kraịst Jizọs, n'ihi na ka Chineke na-achọ n'aka anyị. Edeghị ọbụbụ ọnụ ọbụla maọbụ mmegide maọbụ okwu ekwuru ekwu nke na-adị ire na ndụ nwa Chineke ọbụla onye mụrụ ọzọ, onye mere ka ọ dị ọhụrụ n'ime Kraịst Jizọs. Ka anyị kpọbata oru nke Chineke ka o duo anyị n'ime ozi a nke na-ekwu maka inwere onwe nke dị n'ime Kraịst Jizọs. Akwụkwọ Galeshia isi 3 na amaokwu 23. Kraịst agbapụtala anyị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu. Kraịst agbapụtawo anyị, o mezuwo ya. Olee mgbe o mere ya? Mgbe ọ nwụrụ n'obe Kalvarị. Olee mgbe o mere ya? Mgbe o were ntaramahụhụ anyị niile, were ọbụbụ ọnụ anyị niile, were ihe ọjọọ anyị niile, were mmekpa ọnụ anyị niile, ihe otiti anyị niile na ihe mgbu anyị niile, ya wee buru ya gaa n'obe Kalvarị, ya wee gbapụta gị pụọ na ọbụbụ ọnụ niile nke iwu. Ugbu a ghọta nke a. Ọtụtụ ndị mmadụ ha nwere agụ ihe ọjọọ. Ọtụtụ ezinụlọ, agbụrụ, obodo, ọtụtụ obodo, ọbụnadị n'otu onye, ha nwere agụ ihe ọjọọ. Amaghị ebe iwu ndị a si. Ha sị ọ dị ka ha ka nwere ike nke agwọ ochie ahụ, ike nke ekwensu ochie. Onye ọbụla, ma ọ nwatakịrị, ma ọ bụ onye ezinụlọ gị, ma ọ ndị bịara abịa nke mere otu a dịka iwu ha si dị, ha wee tie ha n'ọbụbụ ọnụ. Nke a mere ọtụtụ ndị mmadụ ha na-ata ahụhụ. Iwu nke mmadụ ochie ahụ nke nọ n'ezinụlọ mmadụ, onye wetara iwu a, mmadụ ochie a nke wetara iwu a wee tie ọbụbụ ọnụ, agbụrụ a ọtụtụ afọ ndị gara aga ha banyere n'ọgbụgba ndụ na onye ọbụla ke si n'agbụrụ ha ke ga-eme nke a, ka awụ ihe ga-eme onye dị otu a. Ọtụtụ oge na alụmdi na nwunye ke nọ n'ezinụlọ a, onye ọbụla nke nọ n'agbụrụ ha nke ga-apụ gaa lụọ n'ebe dị otu a, ha etie ọbụbụ ọnụ n'elu isi onye dị otu a, n'ihi na ndị agbajiela iwu ha,
ha amaghị na ha gbajiela iwu nke etire. N'ihi nke a Chineke n'onwe ya na-asị na mkpụrụ obi ọla na-emehie na ọ ga-anwụ ka awa ọbụbụ ọnụ ahụ. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ na ntaramahụhụ a, na nrịanrịa a, na ihe otiti a, na nsogbu a, na ihe ha na-apụghị ịkọwa na ndụ ha. Ha na-agbago n'elu tutu ha erute ebe ahụ, ha wee daa. Ihe niile ha meworo, ihe niile agbasasịa. Kraịst wee hụ gị n'ọnọdụ gị, ya wee hụ gị dịka ị na-agbalị, ya wee sị n'agbanyeghị mgbalị gị niile, onye nke mere iwu a nke ị gbajiri ka e wetara ọbụbụ ọnụ a dị ukwuu, dị elu, dị ike karịa gị onwe gị. O wee sị bịakwute m ga-enyere gị aka. N'abalị a Kraịst ga-enyere gị aka. Ị ga-emeri, ị ga-eme nke ọma. Ihe ọbụla ọbụbụ ọnụ a ga-agbajipụ ya pụọ na ndụ gị n'aha Jizọs. Ya mere mgbe Kraịst bịara, ya wee nwee ọkpụkpọ oku a nyezuo mmadụ niile. Ya sị bịakwutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ. Ha na-adọgbu onwe ha n'ọlụ n'okpuru yoku, n'okpuru ike nke dị ike karịa ha onwe ha. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị eboro ibu dị arọ, ndị eboro ibu dị arọ, ihe otiti ibu dị arọ nke ọbụbụ ọnụ. Ya sị m onwe m ga-enye gị ezumike. Olee ebe ị nọ? Ka ahụ nkwanye gị na aga m enye gị ezumike. Aga m enye gị ezumike. Mgbapụta ga-abịakwasị gị. Nnwere onwe zuru oke ga-abịakwasị gị. Nzọpụta nke onye nwanyị ga-abịakwasị gị. Gaa n'ihu. Ike nke mmeri ga-abịakwasị ndụ gị n'aha Jizọs. Ọ dịghị onye ọzọ nwere ike ịkpọ gị sị gị bịa ka m nye gị ezumike. N'ihi gịnị? Ndị niile nke nọ n'ụwa ha nọ n'okpuru ọbụbụ ọnụ. N'ihi na ha nwa nọ n'okpuru ọbụbụ ọnụ, ha apụghị nwere onwe ha, ha apụghị ime ka ị nwere onwe gị. Ma Kraịst agbapụtala anyị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu, ebe e mere ka ọ bụrụ ọbụbụ ọnụ n'ihi anyị. Gịnị ka ọ pụtara? Ọ bịara site n'onwe ya wee sị nna anyị na m ga-eburu ọbụbụ ọnụ ha, m ga-eburu ọbụbụ ọnụ ha, m ga-ata ahụhụ n'ihi ha. O wee buru ọbụbụ ọnụ n'ihi anyị, n'ihi na edewe ya na ọbụbụ ọnụ ka ọ bụ onye nke a na-akwụba n'elu osisi. Mgbe o butere gị ọbụbụ ọnụ a, gịnị ka ị na-atụ anya n'aka ya? N'amaokwu 14, ka ngọzi niile nke Abraham ka o wee bịakwasị ndị mba ọzọ, ndị a niile ndị na-abụghị ndị Juu, na-abụghị ndị Izrel. Ka ngọzi nke Abraham, ndị Juu ndị a ha chere na ngọzi nke Abraham ga-abụ nke naanị ha, mana ngọzi nke Abraham bụ nke gị. Udo nke obi bụ nke gị. Mgbaghara nke mmehie bụ nke gị. Nzọpụta nke onye nwanyị bụ nke gị. Ọgwụgwọ nsọ pụọ na nrịanrịa bụ nke gị. Ịrịba ama nke obi ebere, ihe ịrịba ama dị ukwuu bụ nke gị n'abalị a n'aha Jizọs. Na ndị Galatia isi 3 amaokwu nke 12, akwụkwọ nsọ na-agwa anyị n'ebe emere ka anyị nwere onwe anyị pụọ n'oru, pụọ n'ahụhụ. Na mgbe ochie ka akwụkwọ nsọ eme ka anyị mata na anyị enweghị ike n'onwe anyị idebe iwu ahụ. Anyị chọrọ onye ga-anọchi anya anyị, onye ga-anwụ n'ọnọdụ anyị, onye ga-anapụta anyị, onye ga-eme ka anyị nwere onwe anyị ebe anyị na-adịghị ike n'onwe anyị. Jizọs Kraịst bụ onye ahụ nke were ọnọdụ anyị wee nwụọ n'ihi anyị, wee wụsa ọbara ya ịnapụta anyị. Ya onwe ya bụrụ ibu mmehie anyị,
na ahụhụ anyị niile iji mee ka anyị pụọ n'oru, iji mee ka anyị bụrụ ndị dị mma, iji mee ka anyị nwee ike, iji mee ka anyị bụrụ ndị Chineke ga-anabata nke ọma. Jizọs nwụrụ n'obe, ọ wụsara ọbara ya n'ihi mụ na gị ka anyị nwee ike pụọ n'oru. Ọ dị mkpa ugbu a ka ị nabata ya n'ime ndụ gị dị ka onye nwe gị na onye nzọpụta gị, ka enwe ike tijisie ịyaba gị na agbụ gị niile na ọbụbụ ọnụ niile, dị ka na-akpọbata oru nke Chineke ka o duru anyị dutere Kraịst. Ị chọrọ ezumike a, ị chọrọ udo a, nzọpụta a, ị chọrọ ka gị na Chineke dị n'udo. Olee ebe ị nọ? Welie aka gị elu. M ga-ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka mmadụ niile bụ ndị nabataranụ ihe mere ọbụbụ ọnụ a ji bịa, ihe mgbu na nsogbu na ntaramahụhụ nke mmehie ha ekwupụtawo, ha echegharịwo, ha ewerewo mmehie ha na ihe ọjọọ ha mere nyefee gị n'aka, dịka nkwa gị si dị. Wezuga mmehie ha, wezuga ya ka ọ dị anya n'aha Jizọs. Nye ha mgbaghara ugbu a, nye ha udo nke obi ugbu a, nye ha ọṅụ nke nzọpụta, nye ha ndụ ọhụụ a nke onye kere ọhụụ a. Mee ka o guzosi ike bụ nzọpụta n'ime obi niile na ndụ niile, n'ebe a n'ebe niile, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Tie ememe ọzọ. Ị nọ na njikere ugbu a? Eluigwe nọ na njikere maka gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi na anyị maara na Kraịst ewezugawo ọbụbụ ọnụ niile pụọ n'ebe mmadụ niile nọ. Ya mere anyị na-ekpe onye nwe anyị na ị ga-agbaji wezuga ọbụbụ ọnụ niile pụọ na ndụ niile n'aha Jizọs. Ihe ọbụla awụ yoku niile nke ekwensu, wezuga ugbu a n'aha Jizọs. Dị ka ị gbaghara mmehie ha, gwọọ ọrịa ha niile ugbu a. Mepee anya ndị kpuru ìsì, ka ndị ntị chiri nụ ihe, ka ndị dara ngwụrọ bilie gị ije, ka ihe ọzịza niile ka a gbafuo pụọ na ndụ ha ugbu a, ka ihe azara aza n'okpo ka a kagbuo ya ugbu a, na ntaramahụhụ niile nke mmekpu ọnụ nke onye iro. Onye nwaanyị, ana m ekpe nrịanrịa niile, ntaramahụhụ niile, nsogbu niile ka ewezuga ya n'aha Jizọs. Onye nwaanyị, nsogbu ndị na-anọ n'ọtụtụ oge na ndụ ọbụla, nsogbu na ihe otiti na ọrịa na ihe mgbu nke nọ na ndụ ọbụla n'ebe ọbụla, wezuga ya n'aha Jizọs. Ọrịa nke a na-apụghị ịgwọ agwọ, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ebe niile ugbu a, onye nwanyị, gosipụta onwe gị, gosipụta ike gị, gosipụta nnapụta gị, gosipụta ihe ịrịba ama gị ebe niile. Na ebe a nọ na-eme mgbasa ozi a, gaa n'ezi, mee ka ihe ịrịba ama gị guzosi ike na ndụ onye ọla. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na emezuwo ya. Emewo ka o guzosi ike site n'eluigwe, emewo ka o guzosi ike na ndụ anyị, emezuwo ya. Anyị kpere n'aha Jizọs. Ụzọ ihe atọ ka anyị na-amụta n'oziọma nke taa. Nke mbụ bụ na Baịbụl, ya bụ akwụkwọ nsọ, kwesịrị ịbụ onye ndu anyị. Nke abụọ bụ na ndị ụwa na-echeghị ka ị gbasara ha ozi ọma nke ị ritara n'uru. Nke atọ wee bụrụ na mgbe anyị matara onye nwe anyị, ọṅụ nke na-adị abụghị naanị ihe nke na-adị n'ime anyị, ọkwa ihe nke na-adị na mpụta ihe. Ndị mmadụ kwesịrị ịhụta nke a n'ịdị iche nke ede.
site n'ịhụnanya gị. Ọ bụ na ị ritere uru site na ihe anyị na-eme, ka anyị chọrọ ka anyị marakwa gị dịka otu onye. Anyị nwere ọtụtụ ihe na YouTube maọbụ n'igwe na-ekwu okwu. Ị nwekwara ike ịkpọtụrụ anyị site na dcln.org.